chọrọ bịa wụ ndị nne na nna. Biko ọ bụrụ na ị nọ nga Lugboene, ị mụrụ nwa ọma, nwa ahụ mara mma, nke na gị na nwa ahụ na-agaje. Ihe ị na-anụ wụ madam nwa gị ka amaka. Ọga nwa gị ka amaka. Nwa ka ama na mma. Ihe awụ ihe ị na-anụ n'isi nwa ahụ, nwa nwaanyị ahụ. Ọ chapụtala. Ọ chana ka ụtụ. O sekerela ọnụgụ. Emechaa aga m adrọpụ full video kpatara m ji na-ekwu ihe n'ugbo m na-ekwu. Ọ ngọzi Chineke nyere ya. Lerukwa anya. Leruo anya ṅụ. Di ya bịara ya, condition akarịa. Nwoke zụtụ isi gị lee ya. Mara ihe mere na o ji oruhu ịlụ nwa ha. Mgbe niile mmụọ ṅụ na-agwa ṅụ na nwa ha ga-ebute dịka onye nke abịaganụ. Ihe cool down. Gị wee difficult human being. Ya emezie onye ọbụla kọrọ aka bịa. Gị lee gị gba ya ajụjụ ọnụ, gị jụọ oke mgbe ị na-ajụ gị jụta ihe mere nụ ị ga-eji efe n'isi. Gị kwechiri. Gị werekwana nwa agbọbịa nọ ngala na ya dịrị echiche dị otu a na-agbagharị gị n'ime mgbe niile. Gị na nwoke na-eme ihe ịhapụ ya agaghị adịrị difficult n'ihi na ịhụtara nwa na ị mara mma. Soja come soja go. Asị m ka m gwa gị na everything has an expiring time. Mma na-efed kwa efed if you don't know. And mma bido ifed asị nwa agbọghọbịa mara ezigbote mma ya ahụ bido fed wa. Ya bido reduce ihe dị iche adịtụwa. Ya bịa ghọta da otu esi achụgburu ihe mgbe ahụ ka na-abụlite ọwụzi ihe otu ụmụ nwoke esi achụ. Ya bịa chekizie category of ndị na-achụzi ya na-apụla from ụmụ okorobịa ọwụzi ndị nọ na ihe ọzọ ga-enyere ya aka shrink ya, nyere ya aka nka ngwa ngwa. Regret mgbe o chetara opportunities. Bịa kwuo wụrụ na some of these men ọ sị note ọ na-enweta their update na ha megezi ọfụma now, na ha nọzi mma. Enweghị ihe ga-enyere ya aka ya nka ngwa ngwa. Echiche kpọ nwa ya na-awụhụ gịnị? Regret. Ewu nwa agbọbịa nọ nga Lugboene. Ịwa ọnụọgụ isepụtala ịmara mma. Were mmanya ahụ gị hụ nwoke batara na ile nwoke na ọ dị good. Agala ga gbakọwa gị lewe. Ikekwe nwe ha ego na ụdịka aka azụ eju garaji. Ọ na-aga oji comfort agaga. Gị hụta that na in fact na ị chọrọ ịnọ on top of the world mana ọ ga-enye nwa that life. Gị kwechiri. Every time ị nwere reason ọ dịghị rich enough. Na ị ga-amacha mma niile abịa lụọ no. Gị chefuo na ọnọdụ niile na mgbe niile ka mmadụ ji eru nso n'ime ọfụma. Mgbe niile ka mmadụ ji every ọkụtụ ọbụla chi hụrụ mmadụ eru nso. Ụfọdụ eru nso agaketekwu nso n'ime ọfụma. Ụfọdụ agaketekwu nso n'ịda mgbe. Ụfọdụ agaketekwu nso n'ịnwụ. Ụfọdụ agaketekwu nso n'ịgbake. Every day that breaks has what people go closer to according to what they are surrounded with. Dịka akara aka ha si wedere. Ga-ese mba na okwu nga na-ekwu okwu na ịmara mma too much. Sister, mma na-efed kwa efed. Mma na-efed. Ka ngwa ngote mma na-eshi efed. Mgbe ahụ ị na-etolite ịwa ọnụọgụ, ị dị very young. Na-ete. Once ị kpara ụkwụ 30s, let me tell you. Nwoke ọbụla na-abịa na ndụ no mata mma niile mara ga na-ajụ sị ị ga-ama ụdịka mma niile ka nọrọkwa na enwere ihe mere nọ elubediti na n'ime mma niile na ịmara. Ụmụ nwoke bido dewa afraid ka ha mara ihe kpatara nọ ụdịka mma nwa amara ọlụhụ di in her 20s. Ya nọgide ruo ugbu a mid 30s ọlụbekweghị di. Na mma niile na ọmara a ga-enwerịrị. From a ga-enwerịrị create wele small confusion because ụdịka mma ịmara a na-ele anya na in your 20s na ha ekwesịghị ime iti gị. Ọwụ na ị nọga na relationship. Ọwụ na ị ga-ayi few men in your lifetime ga-eyi aha enwe reason ga-egashike ha gashike na mmanụ niile ọ gịnị chụga ha. Ha ebido dịwa careful. Ndị na-abịazi na-abịa ka ha yi ahụ. Before ị mara ịkụwala ịbawa na late 30s ịchụwala 40s. Mma ahụ na-abụ chachachacha. Ereduce. Before ị mara gị onwe nga shape another chapter na ndụ chapter of regrets. Abịakwa gị na-enweta update some of these men ịtọnụrụ down na ha meghị ọfụma. Ihe nọ na technical word. Onye ọbụla ma Facebook profile ibe ya. Ebe a ka a na-aga echeki status
a na-ahụ na ihe mgbakwara regret abịa batawa, regret ahụ batawa piam ya emewa affect your skin. Gị chọwazie enyi ha ka ị were chọọ ịchọwazie a na-ahụtazi na ị mara mma, mana ọ gịnị mere elubedi ruo na enwerịrị iche na ụmụ nwoke ama ihe ha bịa ha yere ha agachi ike. Ọ gịnị kpatara nwanụ mma niile ọ mara ụdịka mma ịmara ikwesịghị ha enwe ekwesịghị ime iti gị ọ were ị ga nwoke ka ọ gịnị chụgo ụmụ nwoke a gị ti mmanya na-etigere ha questions na uche ha ka gị na onwe mbadamba regret na-abịa gị n'ihu. Ihe ndị a na-emezi mgbe ahụ ka na-abụ chachacha ishi nga-adụ nga mgbe niile nwoke tobiri gị mgbe niile nwoke gaza hello excuse me mgbe niile excuse me hello excuse me ahụ reduce ị nwere ike chọpụta na ị nwere ike shi nga lugbo gaa ma mfe were ụkwụ gaa be ahụ agaghị eru mmadụ abụọ gasị excuse me while ọ bụ ihe na ị na-agaje n'ụzọ mbe mbụ ma nkata ma oke na-eti hello excuse me hello nwa ka maka a na-ele ṅụ iche na ụtọ ga-adị forever ọ bụghị ụtọ ga-adị. Madam mụrụ nwa ọma nyere nwa aka ka ọ settle fine na ngwa ngwa were mmanya ahụ mụọ isi ụmụ ya were mmanya ahụ mere onwe ihe gabara uru before oge agala ha. Emechaa n'ehihie taa aga m epost unu ihe kpatara na m ji na-egbu ihe na-egbu m na-egbu ọ nga ọha m n'ọnụ udo dịrị ọnụ.